nnukwu ibe mmụta dịkwa na ya ibe m na-aghọta bụ na ọ dịka na-achọkwa unu gwakwuo mba ụwa na ọ natara chi ibe na-akpọ talent na unu nwere eri nne ka ezi ndụmọdụ anya pụta na gị na ndị otu gị na unu nwesịrị ọrụ ọzọ na-alụ ọ natara chi nke abụ talenti nke egwukwa wee dị ya kedu ndụmọdụ ị nwere nye ndị ntorobịa a na-akpọ ndị yut ndị ọzọ maka na nwere ndị na-arapụje na-ezu ori na-eme ime ka ebe ị nwere ike mgbaba ndụmọdụ nwere ike inye ebe bụ onye dị n'ụwa bụ nwoke kwesịrị ịchọ ebe ọ ga na-alụ kwesịrị ịnwe aka ọrụ ọ ga-abụ ọgbaji odolu mbili ya na-ama n'iwu ọ bụrụ na nọmbọsị niile ka ego ji adị nwoke n'aka mana inwe aka ọrụ etu a ịmago na ọ dịzighị taa na echi na ị ga-eje ọrụ so uche ori ama na-abịasị gị n'uche na uche ịgba mbọ ga na-abịa gị ewere etu anyị nọ kịta ọ bụ na o nwere onye na-ezu ori n'ime anyị na-eti egwu na-aga sị na ndị ori a na-eti egwu n'egwu kaba ji akọba n'ori kaba na-ezu mana etu anyị nọ kịta anyị na-aga etu ama na anyị bụ ọzụla n'ọrụ ya nwere bad name n'ime anyị so n'ọnya nwere ndụmọdụ nwere ihe ebe bụ onye ọbụla dị ndị ugwu nwoke kwesịrị inwe aka ọrụ chọọ ebe ọ ga-arụ ọ bụ na ịmụsi mekanik inwe afọ n'ịchọ penta bụsị ọrụ ndị penta na-alụsị penti nke ibe akaba so n'ọnya nwata nwere onye ọbụla nwee ebe ya na-eme ka ọ gbanarị agụụ gbanarị agwa ọjọọ ma izu ori ma ịma ji ọkụkụ mmadụ ọkpa si ejela abịa na onye chi na-azọ onwe ya daalụrị nne kedụzi ama gị na ikwu obele eze ọrụ ya nke a bụ ama gị kọ nke a na-etu gị etu ezigbo aba mbụ Dixon mana obele eze ọranyelu ka a na-etuzi gị daalụrị nne otu anyị bụ ndị Center for Research in Igbo Culture, Igbo History and Culture. Anyị nwere center n'Ụmụeri ebe a. Anyị na-eme unu invite ofu mbọsị mesize anyị welu contact unu unu bịakwuo nwere ike anyị merube egwu na-egwu jụkwa ajụjụ ndị ọzọ maka na ebe Igbo niile ka anyị na-eme onwe mgbe ọ elu anyị abịa na Nsugbe Ọrụla o nwere ebe anyị nara eje ka egwu a wee na-apụta ibe na egwu n'ụwa amaka daalụ nọrị nne ekene m unu biko kedu egwu na ọzọ kedu nke anyị eji wee merube wee na kedu nke anyị ewe anyị ebukwa n'ime